Ọgbọọza Ugo. Ọgbọọza. Ugo, ugo, ugo echu echu. Ụmụ mmadụ bịa n'ụrụ anya kwụrụla, kwukwe ya ọzọ, anya kwụrụla. Ndị nta akụkọ gwa n'ụwa niile, ọgbọọza kwụrụgo dị ebube. Ọgbọọza, ole ndị bụ ha? Anyị bụ ha, otu ụmụnne ndị ji otu obi eme ihe. Anyị kwụrụ chim, okwukwe anyị siri ike. Ọgbọ ọzọ, ọgbọ ọzọ, ọgbọ ọzọ achakego. Ọgbọ ọzọ awụchigon, ndị ọgbọ ọzọ ekuligon, ndị ọma anyị jeje mba ezugo. Asị m, odogwu, odogwu ọgbọ ọzọ, anyị awụchiela n'ọgbọ ọzọ. Ndị ọma, ndị ọma, ọgbọ ọzọ ezugo. Ndị a na-ekwu ekwu ihe na-eme eme ezugo. Ndị na-ekwu otu ntọala ihe ọma si aga ezugo n'ọgbọ ọzọ. Ndị na-atụ ntọala ihe ọma n'obodo ha pụta isigo. Anyị ebiligo, anyị achakego, anyị kwụkwa chimchim. Hey! Ọgbọ ọza niile, biko bulie. Ndị ọma anyị jeje mba, biko bulie, ka anyị mezie obodo anyị ka ọ dị mma n'ọgbọ ọza. Ugo echu echu na ugo anaghị echu echu. Ndị Durok ebuligo, ndị Elugwu ebuligo, ndị Alọka ebuligo, duru n'ọnwa ya ebuligokwa. Branches niile, biko bulienu. Ndị diasporas, biko bulikwanụ, bulienu n'ikem n'ikem, ka anyị mezie obodo anyị bụ ọgbọ ọza. Ọgbọ ọza maka anyị dịkwa ụtọ, anyị dị authentic, dị dynamic, dịkwa classic, very open-minded. Anyị dịkwa united, loving and progressive, bụ ọgbọ ọza. Ọgbọ ọza, bulie.